Kama na ya loko mama na bubo kurubo bubo oga na tajo aja ma bubo kuru na ndada oga tibona na jamore jumaje ote maga mana jangwi Kagin mem. Azle moneke kule mama maza kule bi. Eske. Aba yu bomba juna ka. Toni kwa gweje ni la comanda. Oye bene qualite ga. Okureja. Merci. Allah. Okureja. Amba ene le dura con
ewu ata tam cái bà có so đi à áo tam có bà cho so mà
Anọ m ọrụ tiete. Normal side. Foi David qui me chie, c'est en réalité.
Really out there, they won't. I am. Moto não é coisa muito Oh, mau agak Ya, udah mau buruannya. Leku agabum. Ya udah. Oh, cuma ini nak. Alah, Ada apa mana ni? Mereka awal tu. Belum. Jeremiah apa sah? Aja kopi sih. Agak ya. Kwa zikile ni bawa. Zikile no ni bawa na giye ngombe kwe. Nubiko.
The boy, look. Let's go, man. Gbogbo egwu mara amara n'ibo ahụmahụ ese cha n'ụzọ biko anyị sị ka anyị mara ka gịnị bụ aha ọgwụ biko aha m bụ Oluchi ata Data we ya ji manere ga n'ebe ahụ agụji egbe eji agbagbu ndị iro ya bụ egbedu nsọ mba akara akpa ya nke ọgụ ise elu ekwekọrọ ise biko omenala a na-eme nta dede ka ị hụrụ ya ka ọ dịrị n'obi
ileme ya na ịnere ka mmadụ gwara ịhụ n'ụwa ile juru abịa ọ bụ sọsọ ndị be agwa na-abịa Naijiria ile na-abịa enwe aṅụrị o gosiri na ya bụ omenala bụ ihe aṅụrị ma na-enwe aṅụrị n'ime ya anyị ha arịọ akarakpa ịba ahụ na ewere akarakpa ya eme ihe ọjọọ e ji mara akarakpa ịba ahụ e gwuru ire he na ya bụ n'obodo echigoro ọkụ biko o nwere advice ọzọ ihe nye anyị bụ ndị youth apart from ihe akatakpa ihe advice ihe nye anyị bụ ndị youth ya eme ka ihe gara agara n'Ibe Awa ihe dị na Ibe Awa bụ na onye ile na-eme njọ amaghị onwe ma onye anaghị eme njọ amaghị onwe na ekpere m na-ekpe n'isi youth niile bụ ọganiru ma ọzọkwa m bụ anyị jichike hụrụ onwe anyị n'anya nwanne gị nwetara ya ewule gị nwanne bụ gị nwetara ya ewule gị ndị na-eselebreti progress your fellow youth bụ nke gị na otu abịakwute gị ekwere m anyị na-emere nwa na Ibe Awa ga na-aga n'ihu. Thank you, my brother. Bịa, onwe buche meleke na machine ba. Oke, pura kagwa nisi. Olha Buzeu. Magna kirima mano goda. Magna kirima. Magna kirima. Panuku, Ibo, Iana American talk about the Nanya. Yabuna Yabi and Adaba. We're not group doing it. Grimba Hana. How will you worry about? Ah, Undo worry about. And there's a boom. Alana. They have here when I would one. I'm going to be about a boha. Move no one move to go. I am a big bagua. I'm a butcherese. Brother, oh, hello. Abu Guy Mary no, we bought a million. I am a couple also. I really cold on one. Yeah, Bob. My bill and I have. Yeah, Bob. Oka, I you cannot block it. My agent and Mox, you cannot block it. My agent and Mox, me have not. God bless you. Oka could. I don't look at Mamadi. I don't look at Akomadoshi. I don't look at Ejekanaka take on you. Abogo. In Azaugus, Augo, in Azangus, Augo. Oh, Majora.
Oboe ka kene baba agba yem na akwụkwọ gị bụ na alụ na ala ebe awa asị na ọ bụ Yoruba Demon o nwere onye ọzọ Yoruba Demon you're welcome kedu ka nwa na-eme na ala ebe ndị be mba nọrọ ya amaghị ha emeghị ya bụ dịkpa kedu ka o chiri ya dị na ya chịghị biko welite olu na ma rekọdụkwa ezigbo ihe m chọrọ ị nwere ike gị na-eche nje oyi Yoruba Demon ọ bụ enwe onye ọzọ na-aza na ibe awa sọsọ gị na-agha mpanukwu thank you were kwuftara na BG ihe na ndị otu enu na mgbada anyị na gị nọ 24 hours so madam na mama ya nọdụga n'ime shietana ya jere off rice nke mmanụ Igbo wete okpeye ka anyị bịa eke asọ eke abụghị but na ma ọ dị na mag na-ekiri mma o ihe na uwe siri ike na-akịrị ya management management bụ akịrị bube Dodo mara. Dodo na-live lifestyle. Nwayọ. Ọbata. Peace. Unyabuduze. Oyabuduze bibo dai. Oyabuduze bibo. Ndetere. Okutaza. Ya, được rồi. Magna Krima na Libawa. Aya hunu. Magna Krima o. Magna Krima. Mayeno. Beti mo wado na Magna Krima o. Ewu wado na Magna Krima o.
ezigbo nwa ezigbo nwa ezigbo nwa ezigbo nwa ununye na-ege apụna ununye na-ege apụna egwu obodo ga ị nọ he etile biko mee ebere unu kpụzụrụ n'ụzọ unu kpụ mpanuku ibo ihe na mere nto ga ba odege n'anya ya bụ na ya bụ ihe na-adaba onye nọkwuru budo onye gịnị bụ ha na ọ bụ onye Owere Ibawa ahụ ndị Owere Ibawa ndị ezigbo alụ anụ na ya bụ ihe bụ na ka anyị gwurigoro nwa na amụghị na Egbe Ibawa bụ egbe ọha maka na mụ na onwe m bụ ezigbo onye amaebe ibu agwa amaebe chara eze broda alụ ahụ ọ bụghị anyị mere na ọ bụ Ibawa mere anyị ya ya bụ ọ bụ ya bụ ọ bụ ma anyị eje na mọks na ya ma anyị ka eje na mọks ma ya bụ na ọkwụdo ụka akwụdo n'ụlọ ka akpa mmadụ igwe ana n'ụlọ ka akpa mmadụ nshi ana n'ụlọ ka eji karị ka kọpụta ego onyinye abụ ọgwụ ị na-aza ugwu ụzọ ugwu ị na-aza ngwu ụzọ ngwu ma je ọrụ anya nsogbu ya adịkwa gbadalwa
Ibo ịlọtara alụa na chere nu ka nwere onu webe ka mụtụtara Shadow rồi cái tao Ibo Kamu kau sok. Kena mau minum. Asal. Ada. Bukan jom. Gua mikir itu. Ampia kata. Bukan tu soal. Mau minum. Ego tu nak nak niken. About the pot. Oboe ka kene baba agba yem na akwụkwọ gị bụ na alụ na ala ebe awa asị na ọ bụ Yoruba Demon o nwere onye ọzọ Yoruba Demon you're welcome kedu ka nwa na-eme na ala ebe ndị be mba nọrọ ya amaghị ka emeghe ya bụ dịkwa kedu ka o chiri ya dị na ya shigị biko welite olu na ma rekọdụkwa ezigbo ihe m chọrọ ịgwa gị bụ na onye but na mmadụ na mag na-ekiri mma o ihe na uwe siri ike na akịrị ya management management bụ akịrị bube Dodo man. Dodo they live a lifestyle. Nwayọ. UBA. Obata.